You need only 1 to 10 to count to 100 in Igbo language. Let's dive in. Can you do 1, otu, otu, 2, abo, abo, 3, ato, ato, 4, ano, ano, 5, ise, ise, 6, isi, isi, 7, asa, asa, 8, asato, asato, 9, itolu, itolu, 10, iri. If you want to count 11, you say iri na otu, iri na otu, iri na abo, iri na ato, iri na ano, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asato, iri na itolu. 20 should be iri abo, wee dịrị gawazie.